na mele zero wa nyani sofa wadi wakana ya zero wa ha ko wujugo pa wujugo na bofusi. Oh my God, can you imagine? Can you believe this? Can you hear your okay, now I'm one for you. We were acting like angels. You know I make and more under hand you say. Eh? You will rot in jail because that's where you belong. Eba ko no na too. Come on, Officer gas trago. Utaro bobolisho. Also yes, afọ saga. Oh, you can afọ saga. Afọ saga diwa. Osaga nie, osaga nia, osaga munia ni na diwa. Unun chadum. Oh, you buntu na afọ saga unun chadum, unun chadum. Sago. Kemo mo na afọ. Ha? Ogo be mo go. Gini? Ogo be mo go. Officer, una anugo. Una anugo ko siga. Ngwa, mo ni fa je pe. Go. Amanda, say to go ke wo. You die there, not here. You will die there, not here. If you don't take a Kelewe no. Hey, wo. Member barike. Hey. Oh, member. Hey. Ewa. Inare na ndo chama mo. Okwe hunu. Hey, Chineke imena. Chineke imena, Maria diansi imena.
Hey, whoa. I know. Hey, you're not. I know. I love the kid. Yeah, man. I love the car, man. Madam. Yeah, man. Kiliwe na idas or kiliwe na inaria. Saha na ha bali ala saha. I know. Ma ala beke wo o mere mota banwe ọnọdụ whether as ha wo mmini whether as ha jikato ye to Jefford whether nya ina na kpomọkọ ba e garo na USA we ba m shirilo whether as ha wo mmini ala beke jiko ha nwe ọnọdụ niile banwe ahụ ọnụ banwe elu banwe ala banwe kwa ma mkpụrụ obi m banwe kwa asụsụ m ihe m na-asụzi igbo ahụ I know. Oh shit. Ugbo aga m ezumike ile aha ya ndụka na ndị nga mmepe n'izuru ike ndụka na ndị nga mma agachi nga nwebi iwere ego mmu elepa n'ụwa shi ọ ga-akpọ nwe eje Amerịka ahụhụ n'ụwa gị nsogbu karịrị nsogbu mmo arụ ụjụ mana arụ ụjụ ana m ihe orugbu onwe kwana ihe ịpa ilekwana ihe ndị ịpa ayọga ma ị na-achịkwa na ndụka na ndị nga ya na-abịa enye gị nsogbu iji ha bịa nga ekpeghị m zuru ike Oh, yeah, I know. You see, ma ihe niile mpa yoga dịka isiri kwu na-edukwa m ayọ ihe mpa eloge ọ dọrọ na high sea ihe mba eloge lee ya n'elu mmiri ihe m jiri budie baiga na road sea wu maka na ime ụwa jọrọ njọ kịta mmadụ kwesịrị na-aha kalala onwe iji kalala onwe akpakọ onwe onye kwesịrị ịpụta gị ya sọ onwe gị ote mgberezie ha ship ohu dọga ha n'elu high sea ụlọ n'elu mmiri were containers dọga ya n'ime high sea ebu ihe mba elogo ịchaghị enye of mode elebiri of mode nga ma akpa rice ma akpa nda ma akpa ayọ ma enwedị ndị ebufọdụ n'ime container ụwa marịla mma ụwa ga-agbanwe ya nne mgbe mbụkwa gwara gị n'ụwa gụgba ọkọ Somebody say wow. Can you repeat it again? Say wow. Yeah. Say I know. Shit, man, oh, anyway, I am very, very depressed and disorganized by your amiable gatherings. You know, I am disqualified by your appearance. Oh, shit, man. Please. I wonder, so, just English and I wish. Then I wish I can guys out with a tipa. Then I will push it. You know, I am a very fabulous son of yours. Now, always with them one who fabulous. Somebody say fabulous. Fabulous. You know, America ever hide. I won't be content. Somebody say ide content. Please excuse me. Hello? Obama? Oh, Trump, yeah? Oh, Michael Jackson? Oh, Mickey Minaj. Oh, yeah, I'm able to help. I don't even have oh, shit. Okay. All right. Time, man. Oh, it's got Maka. Oh, my people, I am very, very disgracefully I'm ashamed of taking the call before you, and you are all ashamed of answering me before me. It was just Nicki Minaj and the president of USA. They are all assembled. They meet in mission. Immediately the container that container book dollar 80 grand a ship. Containers go dollar on a plan a ship. 80 ship will container na bata. In no due respect, my container land there. All land the empty dollar. The empty container. Cook aluma bob and alum dogon brown. Who know what one overseas.
Yes. Yes, I am one of the industry son of this soil. So yes, I am very, very accommodated. Somebody say accommodated. Accommodated. Yeah, man. Even Zeruwa is Zeruwa on USA now. Yana Obama, yana Queen Eliza, yana Beyonce, kuna Beyonce, yana Guri. Yes, Beyonce. Na sana Zeruwa hapa. Beyonce, bakachuku. Atumbolo noga. You know, I'm gonna sorry for my indulgence. I'm a dodger. Yeah, man. I'm a dodgy man comes to the break over that sometimes boys can introduce themselves and then reintroduce. Let them take care. Well, I have all the contacts. This phone, this is all the American contacts on Onga. Okay, contacts in the Europe. Here contact in the Europe. About Notoriga, in Malaysia, Thai. Somebody say Thai. Say Thai. Tell what I to see. Thailand. Say Thailand. Thailand. Read my lead. So at this opportunity, how much go to punish? Yeah, about 400,000. 400,000. Oh, quite unhappy. Well, 400,000 can disgracefully either put you in the prison for a while before you can have your green visa to move around. You got to go. So here, no war. How will you do? At the Central Police Station, Omaka. John, Macaya, or Mel, I did here a buggy. Wow. Zero. Only Bama. Only. Hey. Zere, if America, how is USA? Show on Ike Eh? Ask me Ike Boom. Can I make a drop? Lala that drop. Yes, you could drop Bulaga. Wow. Biasipan. Oh, no, go. A mayor will come. A mayor will. Oh, no, Awesome. the show all around. You can boom. Ask me Ike Boom. Now, what? Everything's gone to mother. Everything's gone. Come on, what about USA? It's a muscle. I know my car. I know my car. I got touched. I got said, it wasn't that same job. What do you? You walk up. Check on my window. I know what I do. I don't know why. Why am I watching like a room of mine? That's it, Lala. I want to get this alarm. Who's to my long back? Officer. Say wow! Overseas, here we come. Obodo Igbo, ya ka anyị si elo.
I see Male. USA, awe by Naga. Ijo hagini kahajiri lo. Wow. Ijo kwasi hagini kahajiri lota. I know. Umi bobo jembe nwiro. Umi bobo jembe nwiro. Uwa bota ebe kisiri lo. Zeruwa ebe kisiri lo. Kwame bisiri yo. Onu wa kwame bisiri lo. Asama ebe kisiri yo. Ukonu ebe kinaka. Chifu Demba kwame bisiri lota. Iga zamia, iga kwamia. Obodo oyibo etinyela yi na nsogbu. Oversee, ome na nyiwa. Landlord kwame bisiri lo. Okongo kwame bisiri yo. Okokiri gada. Landlord omene gị n'anya. Landlord omene gị n'anya. Wabodo kwame bi na-aga o. Zeru wa kwame bisiri yo. Ị ga-azamia, ị ga-agwamia. Ị ga-ekwuriri o.